and anya na ha asọ anya na ụdị ka ịsọba anya na ụdị na a na-emegbu anyị emegbu na ụdị na a na-anara anyị oke ruru anyị dị afọ ka anyị rapụzi arụ ndị iro oke ruru anyị mba nene olo mba dịka ndị Igbo anyị bụ anyị ga-elekwasịgodo anya kpọmkwem na ntọala ahụ tụrụ Igbo. Anyị ga-elekwasị anya kpọmkwem na ojiji ahụ jiri Igbo. Anyị ga-elekwasị anya kpọmkwem na chi ahụ kere Igbo. Ebe ahụ anyị shiri foro, ebe ahụ anyị shiri gba mgbọrọgwụ ji ndụ anyị dịka ndị Igbo, mgbọrọgwụ ji ntọala anyị dịka ndị Igbo. Anyị ga-aghalụ n'ụlọ kpọọ onwe anyị mitin, gwa onwe anyị nke wụ eziokwu n'etiti onwe anyị dịka ụmụnne. Onye ya na nwanne ya nọ n'ụbọ cherekwele marị mma gị onye nọ n'ama eji eshu ya mara mma fụwa ama ahụkwa nshi agahụga nye ma mụ onwe m nwanne gị ga-asọ mbe mma olololo olololololo ololololo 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 eyi ololololo nwanne ololololo a onye ya na nwanne ya nọ n'ụbọ gị chesharị mma gị onye nọ n'ama na ọwụ ihe wụ ya kacha mma gaa na chefuo oshi eji eshi ụyọ amara mma afụmama. Arị mma gị onye nọ n'ama kpugbuola m ụjọ maka na onye ahụ nọ n'ama hụ nshi ọ ga-agịga nye ya na anya gị nshi gị na nwụ ọwụ mụnwa nwunye gị gasọ mbema. Amaghị m na aghọta ihe a wee egwu nwanne anyị nwoke kụrụ nga dị very meaningful. Anyị kwesịrị iji kpọrọ ihe n'oge dị ka nke gị were arị mma ga ndị mba gị na ndị mba arị mma too much karịa gị na ụmụnne gị. Oge eruole mgbe anyị bụ ndị Igbo ga-agwa onwe anyị nke bụ eziokwu. Oge eruole mgbe anyị bụ ndị Igbo ga-agwa onwe anyị nke bụ eziokwu. Tupu alụ agha Biafra, ihe anyị nwere wụ onye aghala nwanne ya. Bio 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 nwanne m, ụmụnna wike onye aghala nwanne ya bio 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 nwanne m, ụmụnna wike onye aghala nwanne ya Ọ ihe anyị wụ tupu agha Biafra. Tupu agha Biafra, Igbo niile nwere otu obi. Mgbe Ojukwu kwupụtara the Republic of Biafra, ndị Igbo niile kwadoro ihe. Enweghị sabotua, enweghị ndị agba arụpụ, enweghị ndị na-eje anara ego ree ụmụnne ha, enweghị ndị mere n'ihu ụgwọ mpịtịla azụ. Igbo niile ji ofu obi, jiri ofu obi kwuru Ojukwu n'azụ shia declare Biafra. Ojukwu emekwe n'ihe. Ụmụnne anyị bụ ndị Igbo bụ professors, lecturers, ndị eke n'obodo oyibo, scientists, echiche obodo oyibo lọta bịa na Biafra arụmogbu n'igwe, rụma mgbe egbe, jiri palm oil rụma mmanụ eji akwọ ụgbọelu, aviation fuel. Palm oil ihe ndị scientist ndị Igbo jiri rụọ aviation fuel ebe 1967. Ihe wụ ụmụnne ji otu obi were bịakọta ọnụ sị mba, enough is enough. Enough is enough. Kamgbe alụchara agha Biafra, ego ebutere ụfọdụ ndị Igbo ụzọ. Ndị Igbo nara ego ha ere nwanne ha. Igbo nara ego ha erie nwanne ha. Igbo nara ego ha egbufuo nwanne ha. Igbo ga-anara ego ọha ya dasasị. Onye Igbo ga-anara onye Igbo ibi ego.
ma ọ nara onye mba ọzọ ego ghọọ hired assassin gbuo nwanne onye Igbo ibie. Ihe ndị a bidoro after the civil war. After the civil war, ka alụchara agha Biafra batawa ebe 1970 because of ụkọ ego na agụrụ, ụfọdụ ndị Igbo atọ n'onwe ha into hungry people, into beggars, willing to be used by outsiders ga-enye ha ego. That culture ebido bilitewe n'ime ha, volitewe n'ime ha, volitewe n'ime ha. That today we have seen an Igbo man betray a fellow Igbo man because of money. Today we have seen hungry Igbo men do the undoable. We have seen hungry Igbo men betray, assassinate, gbanwanne ha mgbe okpuru. Onye mba para ego pa agaga si gị gbuo nwanne gị ga-egbuo. Onye mba apara ego pa agaga si gị ree nwanne gị ga-ere. Onye mba apara ego pa agaga si gị tụọ nwanne gị mkpọrọ ga-atụọ nwanne gị mkpọrọ. Onye mba apara ego pa agaga si gị make sure na nwanne gị na ọhụhụ eluigwe anya. Yes, yeah, don't worry, I will do that. Ọ bụrụ na nwanne anyị nwoke Nnamdi Kanu chọrọ the position of the vice president of Nigeria, akara inye ya. Ọ bụrụ na Nnamdi Kanu chọrọ the oil well, 20 oil wells, 1 million oil wells na this country, a ga-enye ya ahụ. Nnamdi Kanu ihe ọbụla o mepere ọnụ shi nye m ike maka ntọgbọ ihe ọbụla gbasara ikwu okwu Biafra, a ga-enye ya ahụ sharp. But ndị Igbo ole ga-emenwu ya? Ndị Igbo ole ga-emenwu ya? We will not stop talking about Ala Igbo. Today, ihe anyị na-ekwu tata wo oke nke my right. Oke rule anyị dịka ndị Igbo na Nigeria. Oruga anyị aka. Asị m oke rule mụ na gị na-abọ. Our fundamental right as in the Nigeria, oruge mụ na gị na-aba aka as in the Nigeria. This is the question I am putting out today. Anyị niile ga-akpọ na phone n'abalị a. Aga m emepe igwe eji ekwu okwu. Everybody must call. Oke rule anyị dịka ndị Nigeria. Oke rule anyị socially. Oke rule anyị financially. Oke rule anyị politically. Oke rule anyị otherwise. Oke rule anyị economically. Oruga anyị aka n'obodo abụ Nigeria. International airport ole ka enwere n'ala Igbo? Seaport ole ka enwere n'ala Igbo? Federal government presence ole, infrastructural federal government presence ole ka enwere n'ala Igbo? Infrastructural road, Boboti Igbo, this, that, military, police, army, this and that, civil defense. Ndị Igbo ole, onye Igbo ole wụrụla chief of army staff kemgbe 1960 ruo taa. Onye Igbo ole wụrụla chief of defense staff kemgbe 1960 ruo taa. Onye Igbo ole wụrụla kedu aha ya dị inspector general police kemgbe 1960 ruo taa. Onye Igbo ole wụrụla commandant si ndị lahi ya civil defense kemgbe 1960 or whatever time eji hiwe ruo taa. Onye Igbo ole wụrụla onye isi ndị NDLEA commandant general manager kemgbe ahụ ruo taa. Onye Igbo ole wụrụla onye isi EFCC ruo taa. Ndị Igbo ole wụrụla ndị isi CPN ruo taa. Ndị Igbo ole, just be mentioning them. Minister ole ka enyere ndị Igbo kamgbe 1999 ruo today democracy bịara hiodo na Nigeria? Minister ole ka ndị Igbo keterele? Okpuru Obasanjo ndị Igbo ketere minister ole? Okpuru Yaradua ndị Igbo ketere minister ole? Okpuru Buhari, okpuru Jonathan, okpuru Tinubu ndị Igbo ha ketere minister ole? We are talking of the rights that belong to ndị Igbo as the integral part of this country called Nigeria. Owe ihe anyị kwugere abalị a. Right rule anyị dịka ndị Igbo enyege anyị enyege. You know,
talk about agitation, we are not only agitating. Gini kwan patra agitation. Ole ye mere je futawashi ngwa hafu na anyanyela. Oh, because the right iruwela anye dika ndi Igbo. Anya ahụ ka here. You people are not giving it to us for crying out loud. How much allocation kuni nyegali Igbo? How much federal government infrastructural developmental whatever aside Alibo? Those things ability the economy of Alibo. Olenonga. Seaport I know nye na seaport. Nye na seaport orugo na Abia. Oni monga. Unu enye anyi seaport. O una Anambra. Unu enye anyi seaport. Onwe ke ekpere enye anyi. International airport ole ka enwere na Alibo. International airport owu nke no na owu ke Sam Mbakwe. Owu nke Sam Mbakwe cargo. Ebe a na-eshi ebupu ngwa ahịa owu mmanụ. We are talking of international airport ole ka enwere na Alibo ka enyere anyị. So we are going to open the phone line. When we open the phone line, onye ọwụla wu nwa afọ Igbo ị ga-akpọ n'abalị a. Kpọọ n'abalị a. Ọ bụrụ na oke anyị dịka ndị Igbo na-enye gị anyị enye gị, thank you ga-ekwe anyị. Ọkwa na-enye gị ha anyị gị kwuo ya nga. Ọwụ naanị m ga-ekwu nke abalị a. 09110090002 09110090002 ka m kpọọ ya ọzọ 09110090002 oke rula anyị dịka ndị Igbo na Nigeria enyege anyị enyege ka ọ wee nyege ha anyị ọwụ ihe anyị jụga n'abalị a. Mgbede ọma o. Zuma I wouldn't be you in Nigeria and that or so you got over there and see the don't know what they may want it. Only the point is on you shoe at a good money. I got me over there when people with you don't know. I tried to come up and say how many times we get that Nigeria is not for you? Sometimes they get worse. This Nigeria is not for you. Ndipo ebe awu golu na afere Nigeria onye ara nwanne ya ozo andono n'abalị a. Adema nwanne m nwoke Zuma ịgbalịala n'abalị a n'ụwa tinye ọnụ n'okwu. Mgbede ọma o. Nwanne kedu? Aha gị lebe isi akpa ịnụ? Adam I think only Igbo don't know condition today. Now what I get. Because all now only Igbo only other one free with it. Nigeria who Ebenke, Biafra Ebenke, and Nigeria Biafra. Ozugbo akwete ka anyị ga-enweta dị Biafra. Eto ndị kwete ndị agaghị ekwete eje na azụ ana n'ego dịpụ nwanne egwe nwanne. So the thing ọ na-ewute m nke ọ dị ugbu maka na Chukwu enye nwe pawa ime ihe dị n'obi. Otherwise na-eme ya enweta dị Biafra. Nwanne nwoke ọsọ na ọbụla Chineke nyere ihe pawa ma ọ kara imekwa ihe dị ya n'obi. Ọ dị mma. Mgbede ọma ebe ahụ ị nọ. Kedu? Aha gị ebe isi akpọ? Mụ na-ega n'ihe nọ? N'ihi na-ekwu nne m Chineke gọzie gị ikweteta eke mgbe agba ya rụchaa ya ndị nke ya ga na-eme ntamali na-eweta another blood to Igbo land. Ọ bụ ebe niile ụmụ niile amụtara from there ha bụ agwa ebe a mụrụ ha bụrụ ya bata n'ala Igbo eghachie Igbo mejuru onwe ha. Echeta m oge a na-ala agha ana m eji okwu echi nke a
echokwa agụmụnọwa a na-echokwu aga apan a na-echokwu aga ụmụ akwụ to make sure na enwetara ihe ori anyị akwụrụ Chukwu n'azụ bute ọma pete kemgbe ha gwara mmemme aga ebe alụta nwaanyị aga ebe akpụrụ nwaanyị a na-enwezi agwa dị iche iche agwa Igbo agha Igbo abụrụgo ndị na-ere onwe ha Igbo abụrụ ndị na-eji onwe ha ego biko nwanne m kwuwe ihe ekwusi ike ike ma a ga-anọ Chineke nọnyere gị nọnyekwara gị dede m ime na nwanne m nwoke si ọkwa were kpọọ ịnụ naanị ya na mgbe alụrụ agha Biafra nyanwa na onwe ya si okwu si ọkwa ga ụmụnọha nga achọga ihe oriri iji gwa gị na nwanne anyị nwoke a aghọtala kpọmkwem ebe a na-eje mgbede ọma ọ nọ ebe ahụ kedu ọ nọ ebe ahụ aha gị ebe isi akpọ ọ dị mma gaa n'ihu ọ dị mma ikuku akụpụla nwanne anyị nwoke ahụ biko kpọghachi ma ọ bụrụ na ị ga-enwe ike kpọghachi nụ na mgbede ọma kedu aha gị ebe isi akpọ anyị ọ dị mma Ifeanyị gaa n'ihu nyere mere ala Igbo arị mma abago enweghị ha nyehụtara ala Igbo biko nyewere ala Igbo arị mma ka wesi jere ekwu ha ka ndị Igbo nụrụ ọ ga-adịkwa mma ka ahụ ike nụrụ ka nyemegara ala Igbo na-arị nwere ihe ha nyehụtara ala Igbo all our life erele ya onye ihe anyị wepụrụ so biko ọ dị mma nwanne m nwoke ọ nwere ihe nwanne anyị nwoke kwuru nga nwanne anyị nwoke solo agha Biafra o nwere ihe o kwuru ọ sị n'ọka mgbe a lụchara agha Biafra a na-enwezi intertribal marriage onye Igbo ga ya lụrụ onye Awụsa onye Igbo ga ya lụrụ onye Fulani onye Igbo ga ya lụrụ onye Yoruba kamgbe ahụzi ọbara elu ọbara ala wee kashịa n'ala Igbo aghọtaghazi ndị ekele ekwu n'elu ndị ka ada ekwu n'ala mamị na aghọta ebe anyị na-eje ọ dị mma mgbede ọma ebe ahụ nọ nwunye kedu ya abalago aha gị na ebe isi akpọ anyị ọ dị mma gaa n'ihu nwanne ịma ihe mere eme bụ na ndị Igbo anyị ọtụtụ n'ime ha kpụrụ nwa ha ụgwọ ọtụtụ n'ime ha kpụrụ nwa ha ụgwọ n'ihi agụrụ n'ihi ihe nke ụwa ọ kachakwa ndị so ahụ ndị ọchịchị obodo enweghị ndị ndu m ga-akpọ ha enweghị nke n'ime ha wụ onye ndu ihe ha niile wụ ndị ọchịchị kedu ụwa mara na onye ọbụla bụ onye ọchịchị enweghị onye ndu ọnwụ so anyị enweghị ndị ndu n'ala Igbo ndị ndu anyị gakwa na-enwe anaghị ekwe ka ha pụlite ọ bụrụ ndị dị ka Gene bụrụ ndị dị ka Nnamdi Kanu bụrụ ndị dị ka Emeka Odinegwu Ojukwu ihe ọwụ ndị akpụrụ n'ọnwụ ndị ndu anyị na-ahụtatụ anaghị ekwe ka ebilite lebe anya na ị ga-abịarute n'ime ahịa ugbu a onye Igbo akpọta ahịa onye Awụsa akpọta gị nwe onye Igbo ibe gị ga-atụ ya nwụọ today ịnwe onye ọnwụ na ị ga-aga ọdịnihe mefukwa ego mana ya dote ga-ahịa kwụ onye Awụsa ọnwụ onye ka ya mma ya ga-atụ onye Awụsa ahịa so onye Igbo ibe ya ọ nọrọ ọnwụ onye anya ukwu so na daga asị na enwere otu esiri kewa Naijiria na ọbụla gị hụ na Igbo ga-adị ma ama na ọwụdeghị ya ka ọwụ na ihe akpọrọ Naijiria anyị ga-ebegide sọparat ndị ọchịchị a sọawụdị kọl politishan nọ
Chineke na mmadụ ihe na-ekpebere ọhụrụ na Chineke ga-emere anyị dịka ihe mere na obodo Ghana Jerry Lawrence mere. Ọnwụ na ọ ga-abịa mere anyị na ndị Igbo anyị ndị fara ndị ọchịchị obodo ewu na onye ala Igbo bịa wepụgara anyị ha obi ga-adị m mma. Ọ dị mma nwanne m nwoke iwe ga-adịla ọkụ ịnụ na ama m na iwe na-ewe ọtụtụ ndị mmadụ mana ọwụ ihe a na-eji iwe eme ọwụ ihe a na-eji brain you know a na-arụ ya arụ na brain onye a na-eji brain eme ọwụ ihe iwe ịnụ na mgbede ọma ebe ahụ nọ ọ na ya ọ ya abakwala gị nwune Chineke jebe gị ndụ jekwena gị ahụike. Amen. Onye gị na-ekwu Martin Ọkwa from Idatu South. Ọ dị mma nna m gaa n'ihu na Arịrịrị mba gaa n'ihu. So okwu niile na-ekwu nga n'ọwọ ihe dị ka ndị Igbo na-asụ nwa ọkụkọ si ya ọ na-ebesa ụwa n'ole ọwọ ka ihe jie n'aka ya. Maka ọ bụrụ na nkwu niile na-eti nga na ihe anaghị ede aka ihe enwego ntọhapụ n'ebe Nnamdị Kalụ nọ. Ihe na-echeta gị ịhụ na-eji Nnamdị bụchi onye Yoruba otu mgbe mana ndị niile bụ dị leaders n'ala Yoruba gara tie mkpu aghara ha onye nke ha mana ụmụnna ya anaghị eme ihe. Ị nọ nga ahụ nna m ukwu ọ dị ka ikuku akụpụla gị ihe kwuru nnọọ eziokwu Sunday Igboho ejikwa ya eji mgbe ahụ mana ahapụkwara ya ndị dịka Obasanjo ndị dịka Wole Soyinka ndị dịka ndị Yoruba ama gachara na mba ahụ ebe eji ya hụcha the president of that country megide ahapụ nwanne ha mana o ruole na nke onye Igbo ndị gọvanọ ole gara okwu Nnamdị Kanụ ndị sinetọ ole gara okwu Nnamdị Kanụ ndị House of Rep ole gara okwu Nnamdị Kanụ ndị ndu Igbo ole gara ndị bilonias nwere n'ala Igbo ole gara okwu Nnamdị Kanụ mmadụ ole gara okwu ya mgbede ọma ebe ahụ nọ Mgbede ọma nọ sọnkwa nwunye gaa n'ihe nọ oke nke anyị kwesịrị inweta kemgbe echi anyị nweteghị ya kemgbe ekwuru ebụcha agha Biafra ọ ebe nsogbu anyị ji bido ya ụmụnne anyị ndị kwesịrị ikwute ọnụ anyị anaghị ekwute ya maka gịnị ọ maka na kemgbe ihe meji mechaa ewepụ economic prospects from ala Igbo wega ya Abuja and Lagos. Dịka onye Igbo na na-erite n'okorobịa ịchọrọ ime nke ya most times ndị niile m na-asụ geta secondary school and university decided ha nọ Abuja or Lagos Oku Abuja. Now ihe ndị ahụ anyị na-arịọ n'ala Igbo nweta anyị enwetaghị ya dịka ọrụ so ilokedizie Lagos Abuja na ebe ahụ mee establish ị ga-enweji kwuo okwu ndị Lagos Abuja ka nnọkọ ka agbapụ Nnamdị Kanụ mana ya na anya ebe a nwee the economy ebe a like you mentioned import airport a na-ebeziju ebe a n'ojucha n'Enugu abịa ụmụahịa webe n'ojucha ebe a ị ga-enwe kwuo okwu so onye Igbo ezi na Lagos meti ezigbo ego Abuja isi abịapụ okwu ndị Igbo nweta oge ga-agabịa taa mechọnere ọzọ because one outside of people land amụma mee people economic prospects of our people buga ebe ndị ọzọ nke ahụ nke mbụ nke abụọ the last time onye Igbo were Nigeria was 1966 correct me if I'm wrong so from 1966 to date now 59 years so a lot of former presidents n'ala Igbo like currently now we have any former president Kadento from ala Igbo Dika Nwola so in one get pushed on like the last one I said my passenger Russia guy make a sure that after about Sunday Igbo I know no former president
We have been out of power for so long. So we should have to go na Benjamin Kano number 41 Nigeria. Can't wait how much. Don't have any former president. So we answer the kind of handicapped. But I mean, I ain't got to go to the kind of lose no because I call more. Because I call you can happen in unity. And I think I was a quantity. I continue to na Bashashe na metallic and everything design organic support. I remember oh, na one them woke up daba na mbede no. Ademma anyị ka nọkwa kpọmkwem n'oge ihe omume anyị oke nke my right bụ nke na-abịara gị naanị na Toast 90.3 FM Owerri na nketa anyị na-ajụ oke anyị dịka ndị Igbo na Naịjirịa anyị ọ na-enwetakwa ihe mgbede ọma kedu ndewo aha gị lebe isi akpa anyị ọ dị mma Ugochukwu gaa n'ihu nọ na Gari. Good. We never get a nation. I can't do any of that. Governors to be aware. State of the aware. How are you making the color? I just not doing well. How are you getting the color? I would have given them the color we had to do. That is like this. We look at it. Our law of a mobile. Ọ dị mma nwanne m nwoke ime na nwanne m nwoke shi ọgwa were kpọọ anyị na mgbede anụ nwa mgbede ọma ọ n'ebe ahụ nwunye kedu mgbede ọma aha gị na-ebe isi akpa anyị ọ dị mma maka n'ihe nọ ịma na ọsọ nkwa ihe na-ewute m n'ọnọdụ anyị ndị Igbo nọ na obodo akpọka Naịjirịa bụ achọghara anyị ha emegbughị anyị emegbughị hapụkwana anyị ka anyị laa anyị kweda ọ na-adịkwana mma ma anyị si chọọ mmadụ ọ na-adabara gị na mmadụ ya hapụ ya enwere onwe ma ọ na ya ala n'otu ọnọdụ anyị dị n'obodo ahụ hapụkwana anyị ka anyị laa mba Ami ga-echeta n'oge gara aga onye dịka El-Rufai na onye ke politishan ka ọzọ gbara ọkụ kpuchi ala Yoruba kwuo ya mgbe ọha na eze ga-anụ ya na ọ nwanne anyị nwoke Peter Obi winere presidential election of 2023 na maka mmegbu na ọkpacha ahụ bụ ndị Igbo na-enye ya onye kama anyị na-ele anya ma enwere onye Nigerian gọọmenti ga-ejide mmadụ abụọ amụrụ grupu a ma ọ sị na ya ama ekwuru ụwa achị enweghị onye kwuru ya ma ruo otu onye ọ ga-agba nkịtị igosi na ọnọdụ anyị ebe a akpọga Naijiria jọrọ njọ emebuga anyị emebuga hapụkwana anyị ka ha mba onye na-ewute ama nwanne m nwoke ịgbalịala na mgbede a kpọbata n'oge ihe omume anyị nke abalị mgbede ọma ebe ahụ nọ ọ nọ ya aha gị na ebe isi akpọ aha gị wụ gịnị ọ dị mma Michael gaa n'ihu
Michael, ọ dị ka ikuku akọpụla gị. Michael, okwu ahụ i kwuru dabara adaba ka anyị wepụ anya ukwu na ndụ anyị dịka ndị Igbo, werekwa n'obi umeala so nwanne anyị so ụmụnne anyị so onwe anyị. Mgbede ọma ebe ahụ ị nọ. Nwune kedu kwani? Chibuzor, don't worry. Chai. My hope is gone. Chai. But in my belief, people get them and then they can't even because none of them has been the only person within this world. Apart from Jesus, so that we know that we can't do anything. Chai. Where the guy has been the second person in the world. Chai. Only everywhere they know they come to everywhere they know they. Ha ha ha. Don't tell me for here. Don't show me here. See, instead of me to hear and live on this country, I rather die. Chai. No, Mikalo. Thank God. You don't know that before now. Either this or that. Yes. But nevertheless, we put on our knees until that kingdom comes. And so, Chibuzor. You are a blessed human being. Chai. You are just putting us up. Chai. Thank you, Director. Adema Chibuzor. Imela Chibuzor nwafọ Mbaise maka nke ahụ, mana Chibuzor anyị agaghị anwụ kama anyị ga-anwụ Nigeria bịarị mma n'azụ anyị ka anyị nọrọ nga ya bụ magara ọbaga ọkwa today this early morning now ndị Boko Haram agakwala na one school nọ na Niger State tọrọ ụmụ akwụkwọ 52 ka a tọrọchara 25 na Kebbi State 2-3-4 days ago. Boko Haram ISWAP agakwala n'ụlọ akwụkwọ nọ na Niger State this early morning tọrọ 52 students. Now around 3 o'clock, in fact around 2 p.m. 3 p.m. ha agakwa n'otu ụlọ akwụkwọ nọ na Nasarawa tọrọkwa ụmụ akwụkwọ ọzọ kpụrụkwa ụmụ akwụkwọ ọzọ from that school. Ọkwa gara ka ha gbaga ihe o nwere ike mgbe ha lụrụ agha Biafra sị we are winning them, we are victorious, this and that. 50 something years later lee ihe mega ebe ahụ. 50 something years later lee ihe mega ebe ahụ. Okike abịa ma gbagakwara anyị ọ garịkwa ama ma hapụkwa o. Ọ eziokwu na this evening now ka anyị na-enweta ozi na akpọrọla Nnamdi Kanu gawazie na prison nọ na Sokoto. Akpọrọla Nnamdi Kanu gawazie na prison nọ na Sokoto. Ha hụchara ebe niile a ga-edowe Nnamdi Kanu ya wuru Sokoto ka a ga-akpọ Nnamdi Kanu aga. So emuvuole Nnamdi Kanu from DSS Abuja down to Sokoto prison. So na Sokoto ka Nnamdi Kanu nọzi ka ọ dị ugbu a ọ nọghịzi na DSS. Ihe ndị a wụchakwa ụzọ echi so that onwe ndị chọrọ ije visit Nnamdi Kanu ya ara ha ahụ. Onwe ndị chọrọ ije hụ ya they cannot go to Sokoto to see him because of otu ebe hụrụ, because of ihe Boko Haram mege, because of ihe ISWAP mege, because of ihe Lakarua mege, because the terrorist group nọ na Sokoto wụ Lakarua, ISWAP na Boko Haram. So ọ bụrụ na eche plan na ịchọrọ ije hụ Nnamdi Kanu na prison, ị ga-asị unu ka ị gaa Sokoto, ịma ihe ị ga-ahụ n'ụzọ ma ijeme family echi ije na ihe nwere ike mee ha n'ụzọ, ndị lawyer chi ije na ihe nwere ike mee ha n'ụzọ, parents and well-wishers chi ije na ihe nwere ike mee ha n'ụzọ. Ihe eji package Nnamdi Kanu she from DSS custody burie gawa na Sokoto prison. Ademma. Now let's go for some commercials. Welcome to Gemo Supermarket, Gemo Supermarket, high quality, Gemo ya to local price, Gemo Supermarket, okay.
ihe isi ike dị n'obodo emeela ka Gainmore Retail Stores Limited bata Owerri. Gainmore ụlọ ahịa ebe ị ga-azụta ọkpọka kwaliti ihe ọbụla eji ebi ndụ n'ọnụ ego egburu na ntụ na ihe oriri ma ihe ọṅụṅụ, ọgwụ maka ahụike, cosmetics, electronics, furniture, ihe niile eji enyere ndụ aka nke ị na-ahụ na Gainmore mara na ọ naghị eme exist. Gainmore na-aga n'isi mba ofesi na-ebubata ngwa ahịa mere na anyị na-eji ere ka ndị na-amaghị ahịa ego. Ịbata n'ime Gainmore ị ga-ekweta n'ihe niile na-eme ebe a na-atatụ na aṅụtụ eji atụ ndụ mmanụ dịka alaeze. Gainmore nwere 5-star unisex salon. Naanị na Gainmore ka high quality products na-adị loyal to low price. From Monday to Sunday, Gainmore na-emepe imetụ ụwa mma. Nchọcha ego ọbụla iji bata na Gainmore ị ga-azụjiriri akpa. Gainmore plot A387 Naza Industrial Layout n'okporo ụzọ ahụ esi aga Polytechnic Owerri. Kpọọ 080-666-79729 maọbụ 070-444-25056. Gainmore Supermarket nọ kpọmkwem na kilomita 3 MCC Road opposite Mountain of Fire Church ga-emepe n'abalị 22 nke ọnwa 22nd November 2025. Ihe ọbụla ịzụ na Gainmore uru dị ya. Ọkụ mere anyị eme na nke mbụ akpọrọ cohort 1 Tugo, mee nke abụọ ya aka mekwasa nke atọ bụrụzi ọka ibe. Ugbu a anyị etipụtaziela nke bụ nnukwu mmanwụ Stilopimo cohort 4 J. Ome Imo ụmụ ntorobịa, nke a bụ ohere ọma ọzọ isonye n'ihe a na-eme ma tụrụ ugo dịka o kwesịrị. Digital gọvanọ anyị bụ Senator Hope Uzodimma ekwechirila na Imo ga-adịrịrị digitalize. Ngwa gbapụzie n'ihe ọsọ, debanye aha gị dịka ọ na-amalite site n'ụbọchị 10 wee ruo n'ụbọchị 30 nke ọnwa Nọvemba 2025 ka ị soro na ndị a ga-akụziri ma kwado nke ọma na mmụta dị iche iche gbasatara nke a kpọrọ programming, graphics design, video editing, CCTV engineering, AI, blockchain, cloud engineering nakwa ndị ọzọ. Usoro ndeba aha gaa na Play Store, butuo My Imo app, kepụtara onwe gị akaụntụ onwe ma debanye aha. Ọ dị mfe ma bụrụkwa n'efu. Stilopimo, nka na ụzụ, ohere ọma ndị mmadụ. Ozi a si n'aka Dr. Chimezie Amadi, Commissioner nke Digital Economy na E-Government Steeti Imo. There's a whisper in the darkness, a promise, smooth and sweet. It offers false relief to tired, aching feet. It comes in smoke or powder, then the damage is work. The first hit takes a toll, but addiction is the joke. It attacks the careful body, the heart begins to fail. It puts your mind in prison, behind a constant veil. You lose your job, your future. The dollars start to drain. The family starts to shatter. You're trapped by just the pain. But listen to this truth. Beyond the shadowed gloom, this isn't your forever. This isn't sealed your doom. With help and strong support on steady, solid ground, step back, reach out your hand, and learn how life truly feels. This message is brought to you by the Niger Delta Development Commission, NDDC, 25 years of making a difference. One soft voice could be darkness, but you could promise. You could calm your feet then. You fit smoke up, you fit smoke up, you fit smoke up. The first drag they hit, but the addiction no be play. You could face scatter your body. Your mind you could come full. You could tabaru your work, your future, even your money. But not forget help them. Don't give up. You fit to break cycle with correct help and better support. You fit to overcome and reach out for better future. The Niger Delta Development Commission, NDDC, say make a young giver. Say no to drugs. NDDC, 25 years of making a difference. Just 90.3 FM is calling all interested vendors to come stand out at Toast Millennial Party. Vendor stand is 30,000 naira only. To book a stand, call 0706-524-9878, 0706-524-9878, or 0912-721-3745, 0912-721-3745. Subrile, epic 30 December party of the year, post millennial party. Hello!
n'abalị 13 nke ọnwa Disemba 2025 kpọmkwem n'ogige ụlọ ọrụ Coast 90.3 FM Owerri. Ọkụ ha na 5 PM tutu ruo mgbe mama gị ga-akpọgụ. Anyị amalitele ngwa yiri ezigbo uwe go bịawa n'otu ọbụla isiri chọọ ya n'ihi na a ga-enwe the baddest DJs, karaoke, food, games, photo booth, drinks, Bobotigbo, Odu Sukula, Milena Vans. Ọbụla isiri chọọ ya 5,000 naira naanị ka ị ga-akwụ gị soro anyị oriendo egwu mgbashirikọ. Ọ bụrụ na ị chọrọ stand dịka liquor vendor, grill vendor, small chop vendor, bole vendor, shawarma vendor, suya vendor, naanị ihe ị ga-eme mgbakpọ 07065249878 maọbụ 09127213745. Toast Millennial Party. Nwunye anyị na-agbacha egwu mgbashirikọ ọka afọ anyị na-agbara chele. And we are back. Kpọmkwem na ajụjụ anyị na-ajụ ma anyị bụ ndị Igbo kpọmkwem ma n'eziokwu eziokwu oke ruru anyị n'aka na Naịjirịa ọ na-erukwa anyị aka oke marula anyị n'aka dịka ụmụafọ Naịjirịa ọ na-erukwa anyị aka ihe anyị na-ajụ na mgbede anụnwa naanị ihe ị ga-emedebe bụ ịkpọ anyị na 091 100 90002 091 100 90002. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịnweta anyị naanị ihe ga-emedebe bụ ịkpọ anyị n'ihi na anyị chọrọ ka onye ọbụla tinye ọnụ n'okwu a. Ọ dị oke mkpa na itinyere okwu anụnwa ọnụ. Mgbede ọma o. Nwunye m ekenekwa gị nwanne m nwoke na-adịghị n'azụlụ igwe okwu. Gaa n'ihu nọ na ọ dị mma nwanne nwoke okwu gị ahụ dabara adaba na mgbede anụnwa maka ntụnye gị na mgbede a. Ọ dị mma ị nwekwara ike gaa na Facebook ị ga-enweta anyị ebe ahụ. Ugochi Chima na Facebook ese ndị Igbo are being marginalized, yawo a na-akpagbu ndị Igbo akpagbu nke bụ na oke rure ndị Igbo anaghị enyeghị ya. Odenigbo ese Nnamdi Kanu ga-agakwa n'ihu ịbụ Nnamdi Kanu ọ bụrụgode ọsọ ha akpọrọ ya gawa ọkụ mmụọ na ọkwa Nnamdi Kanu ka ọ ga-abụ na ọ gaghị agbanwe. Ọ dị mma. Mgbede ọma o. Ọ ya abakwala gị nwune. Udo dị aha gị lebe isi akpọ. Ọ dị mma chifu gaa n'ihe nọ na Justice and the matter with the man, we're talking. That's do something like a big man, you go free. But at the poor man, you something. But if you treat them like medical, you believe that now, the women of the earth. What is going on? What is going on? We don't know. Like you can't believe it. You believe the man lying here. Do we need to take that serious?
You don't make me the react to where we will the earth before. I don't know, you are in the could be a man. So I'm talking about what I said, I'm going to say, let's have I'm going to get a while. Oh, I don't get a before how about it. Obama writing something 4 years ago. How about it? Cut the around better. We didn't have even I actually want to be of this country. He put you in one okay, without that, when I wonder if we need to talk about but in a video one day, with one of the people who can we have to put it that's the couple of here. If I have any very cool, you want to end your this one time in the car, they carry out the video. But the fact I can't even know that just one to up here. Oh, China can not really well. What I just one them. Ebe ụlọ nna m ọ ga-adịcha mma nọ na ọ ga-adịcha mma ọ wee ihe ịba akwa ọ dị mma mgbede ọma ebe ahụ nọ mgbede ọma n'ụtọnkwa nwune nwanne mmadụ ahụ dịkwara gị mma nna m aha mpatrika ọ dị mma nna m gaa n'ihe nọ na n'ụtọnkwa le ihe ahụ ahụ ndị Igbo na-ekwu na-eti ana m anụ gaa n'ihe nọ ahụ ahụ ndị Igbo ka anyị ji onwe ka anyị mekọ onwe anyị ịmana otu mmadụ dị ka gị anyị na-ezo mmadụ dị ka gị mmadụ ọgụ n'ala Igbo as a whole dapụtụ ndị Igbo ga-emeta oke ha na Naịjirịa maka na ihe m ga-ekwugo ewu ndị Igbo enye ha ego sị ha rie lakpuo ha anara lakpuo ihe na-ebe niile ya ga-ekwu enwe otu nwanne anyị wụrụ minista n'oge Abacha ọ sị na Abuja anyị gara na Abuja nke anyị lọziri na Abuja ka anyị nwere ya sị na ọkụ enyere ya wụ ihe a na nga ahụ wụ azaga aha n'ọnọdụ na-anọchitere anya ndị Igbo na ihe minista wụta portfolio ana m anụ gaa n'ihu na ya eme ha ọnụ ido right onye nọchitere anya ndị Igbo n'ocha o minista for education ọkụ n'ala Igbo eweta report as education ihe a ga-emere ha na ndị ọzọ a ga-emere ndị ọzọ mana adịka ndị Igbo ewere were megịnata ya na dọsi nwanne m gaghị erido ọtala na ihe ọnụ so nwanne m nwoke ihe pụtarụ na ndị Igbo ga-enye na aga Igbo niile ga-ewepụta otu obi ihe a dọgawọ oke nke anyị onye ndị ga-aga mere isi na azụ mmiri nkụzi ga-alapụ otu meshi ọnụ nwanne m nwoke anyị ga-eme mana onwe ya etelu maalụ onye ọla ebe kpọrọ si bịa ego nara meshọn n'eziokwu ya mere ego na meshọn nwanne ya mgbochi ka ma hapụrụ Igbo cheburu onwe ha wepụ ihe gbasara ihe akpịrị ego oge na onye kwuru okwu na ndị Awụsa na ndị Igbo ezumọrụ Igbo ahịa ndị Igbo onye Igbo ga-eme ihe nke ọ bụrụ Igbo ya siere ike otụtụ ka mgbe na-adịtụ fe biko ndị Igbo cheburu onwe ha ruo Chineke arịrịọ ka onye ha mmụọ ha ga-eji ghọta onwe ha ọ dị mma nwanne m nwoke okwu ga-ahụ dabara adaba na mgbede anụnwa ịnụna emene maka ịkpọbata otu oku abụọ maọbụ atọ ka anyị nwee ike pịachie ihe omume nke mgbede a mgbede ọma ebe ahụ nọ ndewo aha gị na ebe isi akpọ nna m mụ na egirigiri gaa n'ihu ọ dị mma nna m gaa n'ihu ọ na-anụ ihe m na-ekwu ọ gị ka m ga-ajụ ma ị nọ dị ya gaa n'ihu ma niile ọ dị mma nwanne anyị nwoke ahụ anaghị anụcha ihe anyị na-ekwu biko otu oku ka anyị nwee ike abụọ maọbụ ịtọ ka anyị nwee ike bịakọta ya mgbede ọma ebe ahụ ị nọ mgbede ọma nwune posterity will never forget
all our governors figured out that what a 100 million bounty Nnamdi Kanu from Kenya. All of them they celebrate. Nigeria. Some people say, I think Afghanistan, my society will never forget and forgive them. Only Zuma Shiwabo. Adema Zuma. Adema Zuma. 100 give it bounty. Eleve, traque, bueno, me va, Mune. I know where I can leave this up by. Okay, now, Gani, no, they will. Mune Prapra. And they will, Maggie. Okay. Okay. Let's talk about it. Amen. Amen. Ademeba kani kapikoti hapa bambo hiyo mamanyi okay my right book biara ke pompem na Toast 90.3 FM Owerri chebri pompem no bochi monde mgbe mga na ba otregi hiyo mamanyi oge ntule bụ nke ga-amalite mo jiri nkeji iri ise ga-elekere isi nke orichi tuturu mgbe ahụ aha m ka bụtọkwari ihe ọgbanwebede aha nna m Christopher na Margaret Ụba Golome Chinonso Ụba nọ nso nkwa ọchịagha n'ikuku nke mbụ n'ala Igbo eziokwu atụ egwu nke izizi na steeti Imo obi ụtọ ndị Igbo ka Chinefe ga n'ihu kwechibọla benne